tell me I share button. You know, tell me I your comment section. Ladies and gentlemen, if I name no Buddha. Ebukobi, Fada Mbaka, Onada. Hey, Ndi Igbo. Ndị Igbo mgbolone ka mkpolu unu. Ọ gịnị na-ada dị ife adị? Ka ife na-ada dị ife a? Kedu ife a na-azọ dị ife adị? Ọ bụzikwa ose n'igwe a na-akụzili anyị oge afelu mpe ka a na-agbazi ife a. Hey! Olie m ọnụ. Mana geenụ ntị ka unu fu ebe nsi apụta. O nwere ihe m bịa ikwu too much about okwu a because ọ bụ na ị bụ a true Christian na ọ bụ na ị na-agụ akwụkwọ nsọ ịfụ na ife a niile na-emenụ bụ ife edegolo edege emenụ na akwụkwọ nsọ. Ekwuo gịnị na book of Revelation the Bible say gị that the end time kingdom will rise against kingdom. Ntị adịkwa. This is the sign of end time. There is nothing you are telling me rather than this that I will believe. Here was sign of end time. Ihe niile ekwu ga-eme na end time ọ ya ka anyị na-afụ na kingdom rising against kingdom. Ministry fighting ministry, church is fighting church, father raping her daughter. Arụ niile ekwu ga-eme na Bible ife a na-eme na ọ na-ede afụ ụzọ ka ọ na-ede anụ ife. Ọ na-ede afụ the sign of end time. Are you not seeing the sign? But what I'm trying to let you people know is say ife niile a na-eme na ife o ji ewute mbụ nọ ndị Igbo na-agba onwe fa mgba. Ndị Igbo na-eme ife niile a na-eme. Ihe niile a na-ebugharị na social media, bloggers niile a na-ebugharị ife niile a, fancha bụbọdụ ndị Igbo. Kedu ife anyị ji ejila aka anyị egbula onwe anyị? Obere okwu mmadụ kwuru na abugharị ya, achaneli ya na ofu onye ejili agbaba mmadụ mgba. Onye gburu nwanne ya bụrụ odogwu. Let love lead. Ọ bụzikwa ofu Chukwu a ka anyị na-efe. Hey! Arenji. Gụọ eji ama arenji jụkwa n'onwe gị ajụjụ ọ na ọlụ adịrọzi ọ bụrụzi arenji ka efuzi ihe emebe. Gụọ eji ama arenji ọ na iwelo sense ọ na ịmala ife. Gụọ eji ama arenji ọ na iwelo sense ọ na ịmala ife. Ọ na ifụlọzi aka ọlụ ọzọ ya eme. Ndị niile asị efe a na-asị na fa na-eme arenji a na-akwụ ụgwọ. Iwekwa sense ịnwakwa ife. Oge a na-asị gị ka eweli gị arenji ka ihe bụ ya ka ị na-eche ịbịa atụ onye dalụ ngwụlọ atụ onye kpuru isi akwụọ gị ụgwọ isi anyị emecha kpuo ya definitely eziokwu bụ ndụ. Let me tell you people, if ihe niile a na-agbalị na social media onye ọbụla a na-epost just because you want to use Facebook and make money and make fame, this is rubbish. Na mmadụ pụta asị unu emezina arenji. Ama m ka m ga-esi tinye dị okwu but the way unu si etinye okwu a abụrụ the way unu kwesịrị isi etinye ya. Nobody is perfect. Even you, sometimes as a youth, o to your father ga-esi gwa gị okwu. As a father ọ bụ gwa nwere ike n'ụdị nke gị a man like ya. N'ụdị your own a man like ya, but because of no your father ọ tụpụrụ gị okwu atụọla ọmala atụọla ofe ka ofe isi n'ọfịa a na-atụ ya ọbụla inu iwelu nke ị ga-ewelu nke ị chọrọ ịlapụ. The best ndụmọdụ mmadụ na-enye onwe ya bụ ndụmọdụ iji aka gị duo onwe gị. Mpa gị gwachagodi gị okwu niile ọ ya agwa gị. Ọgụ a ka ọ dị ili choose the one ị chọrọ. Ọgụ a ka ọ dị ili choose nke mpa m gwara m mee ya ka ọ mee ya. Ọ ya ka eji agwa gị once ilu 18 years idigo due to make your own decision. That's why you become an adult. So na nna pụta kwuo okwu gwa ụmụ ya okwu abụlọzi na okwu wago ọnụ. Advice ka ọ na-enye. Ọ tụọla ọmala ọ tụọla ofe ka ofe isi n'ọfịa. Unu akọtọzi na onye Chineke telụ mmanụ be you who. Unu akọtọzi na onye Chineke telụ mmanụ. Because ọlụ ọya na-alụ agwa gị lụọ ya ga-alụ ya. Onye ọya na-enye nri in a week. Agwa gị ya ndị a ndị ga-eyewu ya. Ọ bụla because na ị nwere opportunity to enter social media. Ịpụtazi na-akụ elu. Ịpụta ifu onye etelu ude nsọ akpọrọ Reverend Father na-akpali ya. Ifu onye akpọrọ evangelist na-akpali ya. I'm not standing for anybody. But even mụ na-ekwu bụ ọma akwa asa alụ mala owu ya.
nke ọbụla ị na-eme ị na-emesi ya ike. Ọ bụ na nke ị na-eme dị mma ị na-emesi ya ike, nke ị na-eme dị njọ iwepụ aka enwe n'ofe tupu ọ ga-aka mmadụ. Maka na onye asị ya raa ka o ji ma na nke o ji adịrọ mma, onye asị ya jide ka iji ịma na nke iji dị mma. Inu ka m tụọ bụla okwu, onye nwere uche ga-aghọta okwu m, onye na-enwere uche ga-aghọtafe ya. Mana ibe nna agwa unu bụ na eziokwu bụ ndụ na anyị ga na-ekwu eziokwu. Sumodi ya adọkwa gị aka na ntị gị onye eji eme arenji, lotekwa there is cause. Kama is real. Kama is real. Ife ọ bụla ime taa ọkwụkwọ echi echeghị ọkụ ya ka m sị ka m gwa gị. Apa m bụ DJ Zintus na onye ga na-ekwu eziokwu. Click and like this video and follow for more updates. Sumodi.